My gender, ọ bụghị mgbe ọbụla baby ọ na-ada ịnọkanụ ịkpọkene ya odogwu m, ọ bụghị mgbe niile na-eti my love. Are you serious? Negasị ụdị aha ga na-ama mma, ọ nakọta gị akpọ ya di gị ahụ ị hụrụ n'anya, maọbụ ọyị gị nwoke ahụ gị na ya na-eme gịnị na-amịkọrị ọnụ mgbe ọbụla. What are you saying? Ọ nakọta gị etuo ya dike m, obi atọ ya ụtọ, maọbụkwa na ịkpọ ya gịnị eze m, makwa mgbe ị kpọrọ nwoke eze m isi ya ga-ebu. You may be blessed. Ihe ọ naghị emeburu gị o nwere ike bido mebere gị ya, maọbụkwa na ime gịnị ịkpọ ya nwoke ọma ama, obi adịnụ ya mma. E nwere aha dịgasị iche iche, ị nwere ike ịkpọ ya nwoke mara mma, dimkpa m, igwe, maọbụkwanụ onye isi m. Mgbe ọbụla ị kpọrọ nwoke ọbụla gị na ya na-emekọ ihe, ọ bụghịkwa nwoke ọbụla dịka ọbụla, na onye ahụ ị hụrụ n'anya nke ukwuu, onye ahụ na-emere gị ihe ahụ na-amasị gị. Aha ọzọ dịka ibe ya bụ gịnị enyi m ọma, maọbụkwa na ịkpọ ya obi dike m, ị na-akpọ ya ijiri obi aṅụrị na-akpọ ya, bụọkwa ị na-akpọ ya gbaruo ihu obi dike m maọbụ onye nwe m. Ọ dịghị mma mesapụ ihu gị na-eme ya ka obi na-atọ ya ụtọ. O nwere ike ọ bụrụ na ị bịa ịrịọ ya ihe dịka na ị chọrọ ego, maọbụ na ị chọrọ ka o bunye ego ụgbọala ka ijiri ya gaa ebe ị chọrọ ịga, ịbịakwute isi ya odogwu m, ọ jụọ gị nwunye m ọma ọ gịnị, i wee sị ya achọrọ m ka ibunye m ụgbọala. Ọ marala na ị na-achọ ihe mgbe ị tụrụ ya aha, ya bụ ọ dị mma spice kene up that your relationship. Ọ bụghị mgbe niile ị na-eme ka mọnsọ abụrọ chukwu, ọ dịghị mma. Afọ ọzọ anyị nwekwara ike ịkpọ bụ gịnị ọgụ eji ọfọ maọbụ oji ọfọ. E nwekwara nke na-aza ife dị mma, ya bụ nwoke dị mma, ọ bụghị naanị gị bụ nwaanyị na-eme gịnị na-adị mma. Ọzọ dị ka ibe ya bụ gịnị di m ọma, asị m na ọ bụ gịnị di m ọma, maọbụkwanụ afọ nwa elota nna. E nwekwara ike ịkpọ nwoke onye nwe m, maọbụ gịnị nwoke dị mma. Ọ bụ ụdị aha ndị a dịgasị iche iche ka ọ dị mma ka ị na-eme gịnị ka ị na-akpọ nwoke ahụ ị hụrụ n'anya, bụ onye nke na-emere gị ihe ọbụla ị chọrọ ka o mere gị ya. O nwere aha ọbụla ị na-anụghị n'aha ndị nke m kpọpụtara, biko deere anyị ya n'ọdụ ozi, sonyere anyị n'Igbo class n'ebe niile, mana TikTok, Facebook, YouTube and Instagram. Ndewonu.